Igbo ndị ọma dịka anyị si aga n'iru ọkpụkwa anyị akwa ndị Noble Stock Communication ọhụhụ today. Anyị ka nọkwa n'ala ọkpụ isi in ọhụhụ Umuahia North Local Government. Dịka ọ dị ugbu a ha igwe nkwụ ọtụtụ ndị Igbo maara ihe bụ igwe nkwụ anụ nkwụ mkpụrụ osisi nke ndị Igbo na-asọpụrụ ukwuu a na-eji emepụta mmanụ. So tupu oge ọ ga-amasịkwa anyị ka anyị gosi unu otu esi emepụta ya bụ mmanụ from nkwụ site na mkpụrụ nkwụ. Tụrụ anyị bịawa eji ọneze dịka ọ dị dịka m gwara unu anyị nọ na igwe nkwụ. Igwe nkwụ a nọ na obodo ọ na-akpọ Umuokwununta n'Okpisi Mgbo. Ya ebe a na-eme nkwụ ka m gwara unu. Unu anyị ga-ahụ mama anyị ha ga na-eme atụ nkwụ. Mama ndewo. Ndewo, hello Timber. Ọ dị asị ka mata ihe na-eme ọ gịnị? Ya bụ nkwụ. Ọ bụ nkwụ ka m na-atụ ihe. A na-atụ ya atụ? Ee, ewepụtara ya aṅala mmanụ ya, kpafu mmanụ ya, so nke a bụ akụ ya ka m na-atụsịta. Ka ihe wetụ nkwụ, gịnị na-adị etu nkwụ? Ihe bụ etu ọkụ ebe separate ahụhụ na akụ. Akụ anọ iche, afụfụ anọ iche. Afụfụ nkwara a na-atụ ụfụta, a na-eti ya tupu ya la nkwụ igwe. Ya ngafụtatụ ya nke ka aha a na-angafụta nke ọ bụrụ ihe ọ chakwa ebe ahụ ka ihe a na-akpọ faiba na-esi apụta. Ọ ya bụ ịtụ nkwụ. Ịtụcha ya ugbu a abịa ṅakwa afụfụ a ya gbapụtakwa mmanụ. Mana bifo ga-atụ ya aṅakwala ya nke mbụ. Aṅara ya nke mbụ ahụ aṅara ya ka m na-atụsịta afụfụ ihe. Atụsịta akụla afụfụ. Ma elee ihe ị nwere ikwu maka nkwụ n'ala Igbo? Ihe m nwere ike ikwu maka nkwụ ụgwọ. Ịma nkwụ ụgwọ ịbịa ga-egbuo ya, agbọọ ya, tụtụọ ya, buru ya bịa tụọ na mama kwusi a na-atụ ịghọta. Abịa sie ya n'ọkụ. A na-esi ya n'ọkụ ịghọta. Esi ya n'ọkụ, abịa kwuo ya, kwuo ya na nji na-asụọ ya. Abịa were ya gaa ebe a ga-paa ya, pafụta mmanụ. Apafụta mmanụ dowe iche, abịa tụwazie, abịapụta akị, tụwazie ike, gị bịa mmanụ. Nke ekwenye na anaghị ya n'azụ. Ịṅacha nke a n'azụ ya, ije shie ya, ga-egbu otu ala, ị ga-eshi ya. Ma ọ ịlago ga-eshie ya, mmanụ gị enweta mmanụ. Mmanụ ahụ na-adịkwa mma iji rie ya. Ewezụga mmanụ a na-emeta na nkwụ, ewezụga mmanụ ọ na-enye, nwere uru ọzọ nkwụ na-enye? Uru ọzọ na-enye? Uru ọzọ na-enyewa akị. Akị a, ewepụta akị a, iwu ịbịa mmesichaa ya gba ya n'anwụ, ga-etie ya. A na-eji eme igbe akị, a na-eji eme granọt oil, a na-eji eme mmanụ okute, mee ncha. Ọ ga na-eji eme. Ya mgbe nkwụ bụ mkpụrụ osisi ndị Igbo na-akwanyere ugwu, mba niile na-akwanyere ugwu, maka a na-esi wepụta ọtụtụ ihe n'ime ya. Ife na-ekwukịta anụwa bụ mmanụ is a resources. As I'm in Port Harcourt, a na-eji ya eme ya na-akpọ revoke. Ọkwa ime ọla nụ na revoke in Port Harcourt, Tanzamadi. A na-eji ya na-eme granọt ya. Biko, eleghị ihe bụ akị ogbe? Ihe bụ akị ogbe bụ dịka nkwụ na-eto, ya bịa bido ike nkwụ, ya na-akpọ ike nkwụ. Ya bịa nọ n'elu ma egbughị ya egbu. Akwụ ahụ nọ n'elu ma egbufuteghị ya. O nwere ndị chara anụ ihe ga-abụ nke ahụ, gbuo nke ahụ merela na egbu ya n'oge ya. Ọ ya wụ akụ ogbe. Nke butu ya wetiwe ya. Ebutu ha ala dị akụ ahụ. Ife na ọ ya na-atọ ka akụ ndị anyị na-asụzi asụ akụ ogbe ahụ. A na-eji ya ata abacha, eji ya ata ọka,
dị akụ nweghị ga-eji ya ata ma akịdị odudu were ya ata ya ọ na-atọ ụtọ dị akụ ụgba a na-ekwu okwu. Ndewo. Okay. Elekwana uru nke bụ afụfụ. Ele uru afụfụ bara. Ele uru ya uru ọ bara. Enwela okwu a Chineke nyere ndị Igbo. Ọ bara ezigbo uru. Nwa ụzọ si bara uru. Ihe ewu nkwụ eme ya ị ga-enweta afụfụ, ị ga-enweta ya akụ, ị ga-enweta ya mmanụ. Nke kwa afụfụ ị ga-eji ya were sie ihe ya dịka nkụ. Emechaa ya otu a ya akpọ na-ewere ya tinye n'ọkụ. Ọ na-enwu dịka nga emụrụ ọkụ na fuel. Ọ na-enwu nke ọma, ị ga-eji ya sie ihe dị afụfụ ya. Onwe ihe ọbụla dị na nkwụ lara n'iyi ngosiwa ya o buru ibu ihe dị na nkwụ. So nkwụ bara uru, nkwụ bara ezigbo uru. Gụshara anya ma obi. Gụshiwa biko. Gụshiwa ndị achọghị ịmata. Ihe dị na nkwụ bara uru. Afụfụ ya a na-eji ya esi nri. Afụfụ nkwụ. Mmanụ ya a na-ara ya ara. Ogbe ya akali ya a na-eji ya esikwe nkwụ a na-eji a na-akpa ya dịka nkụ. A na-eji ya esikwa nkwụ. Ga-abịa lee ọtụtụ ihe la nkwụ a. Enwekwara ike butuo ya kụọ ya ya bụrụ mmanya ngwọ a na-aṅụ aṅụ. Mmanya nkwụ ka ahụ la 3 pieces dị mmanya nkwụ ahụ. Ọ ya bụ ihe nkwụ bara ezigbo uru. Nkwụ ọ naghị ala ọ nakwa anaghị awa ahịa. Ebe ahụ ọ nọ ọ ga-amị nke ọma na-eme nke ọma. So onye ọbụla nwere nkwụ o nwere ezigbo taa. Onye Chineke nyere nkwụ n'ala nke ya o nwere ezigbo taa. Ọ na-arịọ ndị Igbo ka anyị na-elezi nkwụ anya. Nkwụ bara uru ebe ọ dị ukwuu. Nkwụ anyị na ihe anyị na-eme o nwere ike inwe ya mgbe o buru ibu, inwe ya legide ya anya ala asụ ya dịka mmanụ anyị na-asụ. Ego nkwụ a ga-akpọfu ya ala bekee. Mana asị Chineke onye nyere anyị nkwụ a n'ala Igbo, ndị nwere nke ha emebila ya, ha lezie ya anya. Otu ụfọdụ na-abịa ha ga-agbujisaba nkwụ ndị na-ama uru ọ bara ijide nkwụ bara uru ebe ọ dị ukwuu. Thank you. Mommy, thank you. Ndị ọma lelenu unu ahụnanị tesibo onye bi ma hụ tochi na hụ mgbe ọzọ ma hụ mgbe ọzọ. Ọla ala ọhụụ ka anyị na ọhụụ today. Asị ọ ga-amara nwoke ma mara nwaanyị mma. Lijikala iru anyị ga-egosi na ọtụtụ igwe ndị eji emepụta ya bụ mmanụ site na agbụrụ nkwụ. Ya bụ igwe ndị a bụ ihe ndị eji eme ya. Na onye anyị ka anyị kpọbata nwanne anyị nwoke na-emetụ aka n'igwe nkwụ a ka ọ gwa anyị processes esi eme nkwụ a. Ihe olu unu na a na-aga emigrate, a na-aga ịbanye na okwu bekee ghara asụsụ Igbo, n'ihi na ọ nwere nwanne anyị nwoke nke si mba ọzọ n'ọkwa n'etiti anyị lelekọta igwe nkwụ a, mana ọ bụghị onye Igbo. Ya mere anyị ga-eji banye n'asụsụ bekee ka anyị nye ike kparịa onu ghọtakwa ihe a na-eme nga maka anyị ji asụsụ Igbo nyenwa ga aghọta ya. Brother, well done. What's the name? So, what's this machine? What's this of this machine? This machine, I use it to grind the palm fruits. This one is for grinding palm fruits. This machine and this one is for grinding palm fruits. Okay. And this one now, for grinding apple. Okay, apple. Yes, that's kernel. Okay, to separate the kernel. Yes, grind it and separate it From the chaff. from the chaff. Yes. Okay. And the other one now, this one is for beans. Ground beans. Okay, beans. Beans and gari here. Okay. This one is for garlic. And the other one, come, let me show you. This one now is using it to press the oil. Once I do like this, the oil will be coming out. The oil is coming out. Okay. Okay. Oil is coming out. Once you do that. Okay. Yes, I can see the oil. Yes.
oil is coming now from the pressure. Okay. You can see the oil. Yeah. All right. Okay. So, how do you feel working here? How do you feel doing all this, operating all these machines? You know, how do you feel? Do you feel good? Yes, I'm good for now. I'm feeling good. I'm working well. Where are you from? Akwa Ibom. Do you guys process this palm fruit like us, like this, just like us? And you guys value the palm tree. Apart from oil, do you guys use palm fruit for another thing? We use it. We can use it make oil and we get some oil. I don't know the name. Okay, some oil. Yes. Okay.